Yeah, Mua Chief Akokaria Onwoka, the Deputy President General, Nobi Welfare Organization. So Chief Akokaria Onwoka, kifa neme batata? Nobi neme Olulu idemmiri. Oruru emume na weme tupu Nobi akpọji. Ọ bụ na emeghe anyị akpọji na Nobi ji ọfụ ọ ya pụta na Nobi. Kedu mgbọsị a na-eme almost na eme tata? Ọ ndị ọdịnala ma ụbọchị ha ji agụ wee mee mụ amaghị exactly ọgụgụ nke ndị omenala. Na ndị omenala na-ekwu na ụbọchị anyị eme anyị invite anyị bịa. Obi adịghị ụtọ na ị na ebe a tata? Yes. Obi dị m n'ezigbo ụtọ na m bịara ịfụ ya. This is the first time m na-abịa enene. And after now, the well organized, one of the traditional festival, aneme, just as ahịa ọrụ, ịkpọji. So now I've been happy. This is my first time. Okay, yeah. Thank you very, very much, Chief. We're so happy to have you.
isi edo. End of you home and abroad. Led by Val DG. Akokarian no, the one walk out. Not Chondo Chuku.